unu n'ezi anya ọgazi ụmụaka wụnye ego gidigba m na anya bụ mmemme ọfala Igwe Nnewi nke nọ n'okpuru ụbọchị 29 anyị nọ na Nnewi na be Igwe Nnewi. Unu n'ezi anya unu ga-afụ na mbata anyị unu ga-afụ ka o si gbatakwuru ọ ka bụ His Royal Highness Igwe Kenneth Igwe nke ịtọ unu n'ezi anya unu ya-afụ Igwe Kenneth Orizu nke ịtọ ka anyị nọ na be n'ụbọchị tatara ya bụ ọmarịcha mmemme Ọfala Festival. Unu n'ezi anya anyị amanyitego ya bụ ihe ngosi Ọfala Igwe Nnewi nke ịtọ ka anyị nọ Igwe Kenneth Orizu Igwe nke ịtọ Igwe nke ịtọ na mmemme ịgba ọfala ya nke dị na mkpụrụ ụbọchị 29 n'afọ 2022 ka anyị nọ n'ụbọchị tata mana ife kwu ka a na-eme maka ndị na-amara gwuru ka a na-eme ọ ka wụrụ ihe mmemme Ọfala Igwe Kenneth nke ịtọ na Nnewi ka anyị nọ wee na-egosi igwe onyonyo anyị ife gwuru ka a na-eme
ọka bụ na be igwe Kenneth Orizu nke ịtọ na Nnewi ka anyị nọ na mmemme ịgba ọfala unu n'ezi anya onye afọ ka o si na-aga mmemme ọfala igwe Nnewi nke ịtọ ka anyị ka nọ anyị na-ekene injinia Ike nwaanyị Edo daalụ gị nne injinia Ike anyị bụrụ daalụ gị nne ọka bụ na ya bụ igwe Kenneth Orizu nke atọ Agora
Agha dị n'ụlọ. Ịbịasa mgbasa gị ị gaghị. Ọgazi adịdo. Agha dị n'ụlọ ka ọ mere ma ezigbo mmadụ. Agha dị n'ụlọ ka ọ mere ma ọ dị mkpa gị na. Agha dị n'ụlọ ka ọ mere ma. Agha dị n'ụlọ ka ọ mere ma. The CEO of Royal Garden Hotel, Royal Garden Club. Mesa Osome also is over. Onye gbaya gairu ka anabata ndị ọzọ. Ọwa ka ọgọrọ. Ọgọrọ. Ọgọrọ obenne. Ọyọ siri. Ọgọrọ obenne ndị ewisi. Ọgọrọ obenne ndị ewisi. Ezi obenne dibịa ọbalatule. A na-agwọ n'ele. Ewe ka isi enwe wege mmanya gbajie ọba. Ị gaba
Ọka bụkwa na mmemme nke ọpara igwe nke ịdọ na Nnewi ka anyị nọ were na-egosi onyonyo anyị nke ụbọchị tata ụfọdụ na-erụtakwara ụlọ na anyị ka nọkwa na YouTube. Ị ga-enweta anyị na awa YouTube na omenala Igbo mere ọgasị amaka maka ndị amarọ na anyị nọ na YouTube. Ị ga-enweta anyị na awa YouTube omenala Igbo mere ọgasị amaka.
bụkwa na mmemme ọfala igwe nke ịtọ na Nnewi ka anyị ka nọ maka ndị na-amarọ ọ na-eme tata bụ na ọfala igwe festival Nnewi igwe nke ịtọ igwe na-eje ụka ka anyị nọ ọfala igwe nke ịtọ festival
Ọkabụ Odikede ọbụla eze. Ana m epromote unu. Ọkabụ Odikede ọbụla eze. Maka ndị na-amalụ ọka bụ na Amazing Love ka anyị nọ ị ka ya enwetakwa anyị na awa YouTube na Omenala Igbo by Ọgazi Amaka. Ị ka ya enwetakwa anyị na awa Facebook page Omenala Igbo by Ọgazi Amaka. Taata anyị nọ na mmemme festival Igwe nke 3 wee na-egosi ihe onyonyo anyị ife kwuru ka a na-eme. Daalụnụ.
bịara ala Igbo na-etukwa atụ ndị ọcha bịara ala Igbo onye ọcha bịara ala Igbo na-etukwa mmọnwụ ọ na-etukwa mmọnwụ ndị ọcha bịara Naịjirịa Nigeria na ọka wụ na mmemme ọfala Igwe Nnewi festival ka anyị ka nọ ọka wụ atụ akabugbu Uruagụ Nnewi nọ n'ọgbọ atụ akabugbu Uruagụ Nnewi nọ n'ọgbọ
Bra.
ọfala igwe Nnewi igwe nke ịtọ ka anyị nọ n'ụbọchị taa maka na ndị esonye ha anyị ka ha mara na anyị ka nọ na ọfala igwe nke na-ejuru izu nke ịtọ na Nnewi. Ọkabụ agụ akabụ ụkpụrụ agụ Nnewi na-abata na ya bụ ọmarịcha mmemme ọfala igwe nke ịtọ na Nnewi.
Nnewi na-abata the Igbo forest. The Igbo forest nke Nnewi. Ajọbịa Nnewi the Igbo forest. Anyị na-anabata. Onye na-abata. The Igbo forest Nnewi ka anyị na-anabata. Ajọbịa the Igbo forest.
Ego Forest.
anyị jee ka anyị nabata Ajọfịa Nnewi.
ọbara igwe Nnewi igwe Kennedy ọrụ izu nke atọ anyị nọ n'ụbọchị taa maka ndị na-amarọ ihe sonye anyị na wa peji omenala Igbo bụ ọgasị amaka maọbụkwa na ije na YouTube omenala Igbo bụ ọgasị amaka ị ga-akwụ ya ebe ahụ anyị nọkwa na Amazing Love n'ụbọchị taa wee na-egosikwa ihe onyonyo anyị live. Japan.
Ọfala festival Igwe Nnewi Igwekere Tourist nke ịtọ. Unu na-ezi anya onye afọ mbata ajọ ọbịa dị Igbo Forest. Ọ na ha batarụ nwayọọ nwayọọ na anyanwụ nnukwu obi.
Remote control, but when they do remote control, all control move boy, when they do magic, all control move boy, all you better go to all remote control, all when they want it, all remote control. Una mmemme ọfara Igwe Nnewi festival ka anyị ka nọ maka ndị na-amara ebe anyị nọ ọ ka una mmemme ọfara Igwe Nnewi festival Igwe kenye eji ori izu nke tọ Igwe na-eje ụka maka ndị na-amara anyị na-ezi anya anyị afụ na mbata agụ obi unu toro agụ obi unu toro ka anyị na-anabata agụ obi unu toro anyị na-anabata agụ
bụrụ anyị ga-abịa na nchịkọta nke ọfala mmemme igwe na-eje ụka na Nnewi n'ụbọchị taa. Unu ga-echerekwa anyị na mgbe ọzọ mmemme nke igosi ihe omenala Igbo. Daalụ hinne maka ndị na-esonye anyị n'ife anyị na-emenụ, ndị nke sonyela anyị. Na-asụ na-adụrụ ihe niile sonyere n'ụbọchị tata na mma, wee na-arịọkwa ka unu nwee ike na-esonyekwa anyị n'awa YouTube ma omenala Igbo by Ọgazi Amaka. Unu na-esonye anyị n'awa YouTube, anyị na-egosikwa ihe pụkwara iche dịka ihe ndị anyị na-egosi na Facebook. Asị unu daalụnụ hinne. Ya nweta anyị na YouTube omenala Igbo by Ọgazi Amaka, nwetakwa anyị na Facebook omenala Igbo by Ọgazi Amaka, na-esonyekwa anyị na Facebook Amazing Love. Ihe niile abụ anyị nwa.
Ogeri asa. Daalụ hinne ndị be anyị abịala na nchịkọta nke ụbọchị tata na Amazing Love Live na mmemme Ofala Festival Igwe Nnewi Igwe Kenneth Orizu nke atọ. Daalụ na ndị sonyere anyị n'ụbọchị tata wee na-ayọkwa aka unu sonye anyị na agba nke ọzọ na-abịa n'iru. Daalụ.